ndị na-eji akwa anyị na-ata ụmụazị Igbo. Ihe bụ ọgwụ agwọ. Ihe bụ ahịhịa na-achụ agwọ. Ị naanị ga-ahụ ya. Ahịhịa na-achụ agwọ. Ọ bụrụ na agwọ na-abata na be gị, kedu ị ga-eme? Ịgba mbọ jee chọta ahịhịa. Ọ na-amịkwa mkpụrụ. Ịwụlọ flawa anya. Ụlọ mkpụrụ anya na ọka ọgbasasị ebe niile. Gbasasị ebe niile. Ofu ya. Iweta ofu a na nke ọ dị na ndụ na were ebe gị. Ọnya n'isi ngwụlọ ụlọ azụ ụlọ. Ofuo. Ọ mezie mkpụrụ. Ofu a na-aga amị mkpụrụ na-agbasasị everywhere. Ịbatacha chere mkpụrụ anya ahụ. Gazie anya na oke ngwurube gị. Otochizie. Ọ na-etokwa gbaa agba. Agwọ ọbụla bịa anya na ebe ukwu ihe a dị. Agwọ a ga-agba ọsọ. Ọ ga-eme gala akwụkwọ agwọ n'akụkụ be gị. Cha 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 cha. So gịnị ka anyị na-agba mbọ? Ihe anyị na-akụziri ụmụ Igbo bụ ihe anyị kwesịrị ịma. Mụọ obere ihe ị kwesịrị ị na-eme. Nwere ike na-eche iche kwere ị ga-esi na-eme. Na agwọ na-abịa be na agwọ na-enye nsogbu. Ịmakọlele ị ga-esi ga-eme ihe nwa ahịhịa ga-achụpụrụ ya agwọ na be. Kpamkpam nso anọ dị na be. Ọ na-aṅụ ozi aṅụ n'ọkọchị. Dịka aṅụ ọ bịa rịkọ ọnwa obele. Ọ gala eli ndụ ọfụma mana n'udu mmiri masara anya ọ bịa chike. So gbaa mbọ na ọ dị be gị. Ahịhịa na ọ bụ na ọ dị be gị. Biko like ya, kọmentị, share ka ndị ọdọ wee mara ihe ndị Igbo nwegasịrị. Ndị Igbo ji leghelile anya. Kenekwe m.